Akwụkwọ nke ise nke Mosis dere, akwụkwọ Deuteronomy isi nke mbụ. Ndị a bụ okwu ahụ nke Mosis gwara Izrel niile n'ofe Jọdan n'ọzara, na Araba ahụ na ncherịta ihu Suf, n'etiti Paran na Tofel na Leban na Hazerọt na Dizahab. Ọ bụ ụbọchị 11 site na Horeb ruo Kedesh Barnea, ma isi n'ụzọ ugwu Sia. O ruo n'afọ nke 2 n'ọnwa nke 11 n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, na Mosis gwara ụmụ Izrel okwu dịka ihe niile Jehova nyere ya n'iwu inye ha si dị. Mgbe o tigbusiri Saịhọn bụ eze ndị Amọrait nke bi na Heshbọn, na Og bụ eze Bashan nke bi na Ashtariot na Edrei n'ofe Jọdan n'ala Moab, ka Mosis jisiri ike ịkpọpụta isi iwu a sị: Jehova bụ Chineke anyị gwara anyị okwu na Horeb sị, o zuworo unu ibi n'ugwu a. Cheenụ ihu, bilie n'ije, baa n'ugwu ndị Amọrait, rukwa agbata ya niile, na Araba, na n'ugwu, na n'ebe dị ala ala, na n'ime Negeb, na n'ọnụ mmiri nke oke osimiri bụ ala nke ndị Kenan, na Lebanọn, ruo osimiri ukwu ahụ bụ osimiri Yufretes. Lee, edowo m ala ahụ n'ihu unu. Baanụ, nweta ala ahụ nke Jehova ṅụrụ nna unu ha iyi, bụ Ebraham na Aịzik na Jekọb inye ha, inyekwa mkpụrụ ha ga-anọchi anya ha. M wee gwa unu okwu na mgbe ahụ sị, apụghị m ibu unu naanị m. Jehova bụ Chineke unu emewo ka unu baa ụba, ma lee, unu dị ka kpakpando eluigwe n'ụba taa. Jehova bụ Chineke nna unu ha tụkwasị unu mmadụ karịa ka unu ha nna ụzọ 2 n'ọgụ ụzọ 10, gọzikwa unu dịka ọ gwara unu. M ga-esi aṅaa naanị m buo ike ọgwụgwụ unu na ibu unu na iso okwu unu? Dooro onwe unu ndị ikom maara ihe, ndị nwekwara nghọta, ndị a makwara aha ha, dịka ebo niile unu si dị. M ga-edokwa ha ndị isi unu. Unu wee zaa m sị, ihe nke i kwuworo dị mma ime. M wee chịrị ndị isi ebo niile unu, ndị ikom maara ihe, ndị a makwara ha aha ha, m wee doo ha ndị isi unu, ndị isi 2 n'ọgụ 10, na ndị isi ọgụ 5, na ndị isi ọgụ 2 na iri ọgụ 2, na ndị isi mmadụ 10, na ndị odozi okwu, dịka ebo niile unu si dị. M wee nye ndị ikpe unu iwu na mgbe ahụ sị, na-anụnụ ikpe n'etiti ụmụnne unu, na-ekpekwa n'ikpe ezi omume n'etiti nwoke na nwanne ya na ọbịa ya. Unu amatala ihu mmadụ n'ikpe. Unu ga-anụ ikpe onye nta na ikpe onye ukwu n'otu ụzọ ahụ. Unu atụla ihu mmadụ ụjọ, n'ihi na ikpe ahụ ọ bụ Chineke nwe ya. Ma okwu nke sikarịrị unu ike, unu ga-eweta ya nso m ga-anụkwa ya. M wee nye unu n'iwu na mgbe ahụ ihe niile unu ga-eme. Anyị wee si na Horeb bulie ije, wee jee ije n'ime ọzara ukwu ahụ dị egwu nke unu hụrụ, n'ụzọ ugwu ndị Amọrait, dịka Jehova bụ Chineke anyị nyere anyị iwu. Anyị wee bịaruo Kedesh Barnea. M wee sị unu abịaruwo ugwu ndị Amọrait nke Jehova bụ Chineke anyị na-enye anyị. Lee, Jehova bụ Chineke gị edowo ala ahụ n'ihu gị. Rigo, nweta, dịka Jehova bụ Chineke nna gị ha
gwaworo gị okwu. Atụla egwu, atụkwala ụjọ. Unu wee bịaruo m nso, unu niile sị, ka anyị zie ndị ikom n'ihu anyị, ka ha wee lepụtara anyị ala ahụ, weghachikwara anyị okwu banyere ụzọ nke anyị ga-esi rigo, na obodo nke anyị ga-aba n'ime ha. Okwu ahụ wee dị mma n'anya m. M wee si n'etiti unu chịrị ndị ikom 12, otu nwoke dịrị otu ebo. Ha wee chee ihu rigo n'ugwu ahụ, bịaruo ndagwurugwu Eshkọl wee ledo ya. Ha wee were ụfọdụ n'ime mkpụrụ ala ahụ n'aka ha, wedatara anyị ya, weghachiri anyị okwu sị, ọ dị mma, bụ ala nke Jehova bụ Chineke anyị na-enye anyị. Ma unu achọghị irigo, kama unu nupụrụ isi n'okwu ọnụ Jehova bụ Chineke unu. Unu wee tamuo ntamu n'ụlọ ikwu unu sị, na asị nke Jehova kpọrọ anyị ka o mere ka anyị si n'ala Ijipt pụta, inye anyị n'aka ndị Amọrait ikpochapụ anyị. Olee ebe anyị onwe anyị na-arịgo? Ụmụnne anyị emewo ka obi anyị ghara ịdị ike sị, ọ bụ ndị dị ukwuu, dịkwa ogologo karịa anyị, na obodo ukwu ewusiri ike ruo eluigwe. Ọzọkwa, ụmụ Anakim ka anyị hụrụ n'ebe ahụ. M wee sị unu amala jijiji, unu atụkwala egwu ha. Jehova bụ Chineke unu, onye na-eje n'ihu unu. Ya onwe ya ga-eburu unu agha, dịka ihe niile si dị nke o mere banyere unu n'Ijipt n'anya unu, na n'ọzara ebe ị hụworo na Jehova bụ Chineke gị kuru gị, dịka nwoke si eku nwa ya nwoke, n'ụzọ ahụ niile nke unu jere ruo mgbe unu bịaruru ebe a. Ma n'okwu nke a, unu ekweghị na Jehova bụ Chineke unu, onye na-eje n'ihu unu n'ụzọ ahụ, ilepụtara unu ebe ịma ụlọ ikwu unu n'ọkụ n'abalị, ime ka unu hụ ụzọ nke unu ga-eje n'ime ya, na n'igwe ojii ahụ n'ehihie. Jehova wee nụ olu okwu niile unu, o wee wee iwe ṅụọ iyi sị, ọ dịghị otu nwoke n'ime ndị ikom ndị a nke ọgbọ ọjọọ nke a ga-ahụ ezi ala ahụ ma ọlị, bụ ala nke m ṅụrụ nna unu ha iyi inye ha. Ma ọ bụ naanị Keleb nwa Jefun, ya onwe ya ga-ahụ ya. Ọ bụ ya ka m ga-enye ala ahụ nke ọ zọkwasịrị ụkwụ. M ga-enyekwa ụmụ ya, n'ihi na o sozuwo Jehova n'azụ. Ọ bụkwa m ka Jehova wesara iwe n'ihi unu sị, gị onwe gị kwa, ị gaghị aba n'ebe ahụ. Joshua nwa Nun, nke na-eguzo n'ihu gị, ya onwe ya ga-aba n'ebe ahụ. Gị mee ya ka ọ dị ike, n'ihi na ya onwe ya ga-eme ka Izrel keta ya. Ma ụmụntakịrị unu, ndị unu sịrị na ha ga-aghọ ihe a lụtara n'agha, na ụmụ unu ndị ikom ndị na-amaghị ezi ihe na ihe ọjọọ taa, ndị ahụ ga-aba n'ebe ahụ. Ha ka m ga-enyekwa ya, ha onwe ha ga-ewetakwa ya. Ma unu onwe unu, cheenụ ihu, bulie ije, baa n'ọzara n'ụzọ oke osimiri uhie. Unu wee zaa m sị, anyị emehiewo megide Jehova. Anyị onwe anyị ga-arịgo buo agha, dịka ihe niile si dị nke Jehova bụ Chineke anyị nyere anyị n'iwu. Unu wee kee nwoke ọbụla ihe agha ya, wee kpọọ ya ihe mfe irigo n'ugwu ahụ. Jehova wee sị ha, unu arịgola, unu ebukwala agha, n'ihi na mụ onwe m anọghị n'etiti unu, ka a ghara itigbu unu n'ihu ndị iro unu. M wee gwa unu okwu, ma unu anọghị, ma unu nupụrụ isi n'okwu ọnụ Jehova, wee were nganga rigo ugwu ahụ. Ndị Amọrait, ndị bi n'ugwu ahụ, wee pụta izute unu. Ha wee chụọ unu,
dịka anwụ si eme, wee zọpịa unu n'ime Sia ruo Homa. Unu wee laghachi, kwaa akwa n'ihu Jehova, ma Jehova egeghị ntị n'olu unu, ọ ṅaghịkwa unu ntị. Unu wee biri na Kedesh ọtụtụ ụbọchị, dịka ụbọchị niile si dị nke unu biri n'ebe ahụ.